nwere otu mgbe gboo, oge anụ niile bi n'ime ọhịa. Oge a oge o ruru oke agụụ bịa dị n'obodo ụmụ anụmanụ nke na ha afụ ihe a na-eri. Mana nkịta na-agata ije. Nkịta mgbe ọbụla ịfụrụ ahụ dị ya mma, nke a wee na-agba enyi ya nwoke bụ mbe ya rịị. Otu ụbọchị mbe wee gakwuru nkịta wee sị ya, enyi m, gịnị na-eme? Gwanụ m nụ, mgbe ọbụla m fụrụ gị ị na-ama abụba, arụ dị gị mma, ebe agụụ na-egbusisi ụmụ anụmanụ, onye ọbụla tachara ahụ, sọọsọ gị na ndị be gị bụ ndị ahụ dị. Gwa m ka ihe na-emenụ. Na mbụ nkịta achọkwa ịgwa mbe, mana ọ bịa n'isi anya si enyi m ka ị bụ. O wee kọrọ mbe ebe ọ na-eje eweta ihe oriri, wee gwa ya si ọ bụ na chi foo nya ma ụzọ bịa chiefuo kwefo mba wuchie ebe nkịta nyanya wee soro wee gaba n'obodo mmadụ ebe nkịta na-apụ eje eweta ihe ọ na-eri. Oge ha ruru ebe ahụ, nkịta dọrọ mba aka na ntị na ya mee ọsịsọ were ihe ya na ezinụlọ ya ga-eri tata ka ha naba. Mana ụnụ ma mbe, ị na-ekwu ọzọ na-eme ọzọ. Nkịta mere ngwa ngwa were nke ya nwa ga-eri rie were otu manye n'onu ya, gwa mbe si anya bịakwa ka ha na obere oge chiefuo onye nwe ubi abịa. Mbe nọrọ ebe ahụ na-ebukọ ji na nduku, ihe niile ọ fụrụ oge ebukọ ọ na-ebukọ. Nkịta gwara ya sị ya na-ekwe na chi na-efo, onye nwe ubi ga-abịakwa, anawagokwa m. Mbe wee sị ya na ọ bụkwa na ya pụ m nawa, onye nwe ubi bịa ebe a, ngwe ya nọ nke bụ nkịta kpụtara m. Unu mana mbe abụghị na anụ na-agasị ike ka ọ fọzie ebe o bu ibu. Oge o kwuru nka, nkịta wee were ọsọ wee naba, maka na ọ ma n'ezie na onye nwe ubi ga-eme gịnị, ga-ejide mbe. Mbe wee kpọwa nkịta, wee kpọwa ya si ya chịrị ya, maka na ọ bụkwa na o cheghị ya na onye nwe ubi bịakwa, na ọ gọgwụkwa onye nwe ubi na ngị bụ nkịta kpọtara m. Nkịta na-ana, mbe na-akpọ nkịta nkịta na-ede anya n'azụ ka ọ fọrọ nke o ji aza mbe. Ọ hapụrụ mbe n'ime ubi mee gịnị, nawara onwe ya, were nke o ji wee wetegodi ka ọ gaa ka ya na ndị ibe ya rie. Oge nkịta narụrụ, were ọsọ wee naruo, wee kọrọ nwunye ihe merenụ. Egbughị oge nekwa onye nwe ubi ahụ chigo, o wee fụ mbe wee sị ya, ya bụ nọọ gị na-abịa ebe a ezukpọsị ihe niile m kọrọ n'ubi. Mgbe ọbụla m bịa na-afụ na a na-ezu ihe m, ya bụ nọọ gị nwa. Mbekwu nwaanyị ga-agọ so onye nwe ubi na ọ bụrụ ọkụ ya na ọkwa nkịta kpọtara ya. Mana onye afụrụ anya ka ejidere nụ. Nkịta niile na-eli nsị, mana nke afụrụ nsị n'ọnụ ya bụ na oli nsị. Onye nwe ubi ejide mbe, maka na mbe ka ọ fụ n'ime ugbo ya. Mbe ya bịa si ya na ọkwa nkịta kpọtara ya, nya bịa ka o jeje gosi ya ebe nkịta na nkịta kpọtara ya, na ọ bịara inyere nkịta aka wee bute ibu. Onye nwe ubi wee si ya, ngwa isi na nkịta kpọtara gị, bịa ka anyị jebe na nke nkịta. Nkịta akọchagoro na nwunye ya ihe merunu, gwa nwunye ya ihe ọ ga-eme, si ya na ọ bụkwa na onye nwe ubi bịa, nya gwakwa ya na arụ adịrọ nya bụ nkịta. Ọ gwara nwunye ya ga-weteli ya akwa ka ọ kpụrụ n'ọnụ. Nwunye ya ga weteli ofu akwa ọ kpụrụ n'ọnụ. Oge onye nwe ubi bịalụ nya na mbe, nwunye nkịta sị gịnị, na di edina na n'ime ụlọ na arụ adịrị ya kemgbe ofu izu, na di ya pụbere ezi na arụ adịrị ya. Nke a chalụ mbe baa n'anya. Ọ sị ya gịnị, onye nwe ubi o sị ya gịnị, di gị sị ya na di edina n'ime ụlọ na arụ adịrị ya, na ọ pụbere apụ kemgbe ofu izu. O wee sị anya bịa ka o je gosi ya ebe di ya nwanụ dine. Nwunye nkịta kpọọ onye nwe ubi na mbekwu bịa. Ozigbo ha na-abata n'ime na ebe nkịta dine, gbuo nkịta mepee ọnụ ya gbọọ ihe. Ara agbaala mbe. Ịma na ịbụrụ onye aghụghọ bịazi afọ onye ka gị na aghụghọ. Mbe
mbe si cha na nkịta anụ akpụ ya wee bịa na-arụ ụdị ya. Nwunye nkịta sị na-arụ adịrọ dị eke mgbe ofu izu. Onye nwe ubi kpọrọ mbe wee pụọ wee gaba na be igwe wee kọrọ igwe ihe merenụ. Igwe wee nye iwu ka e were ụtarị pịakasịa mbe arụ. Ọ bụ otu a ka mbe si wee nweta akara ndị a juru ya azụ ifochakpi.